Bishop, good afternoon. Good afternoon, sir. Young Beba. Eh. When man, you will remember back up and you have social media and in Engani room away interview. We show quick if you're not ready to talk, if you have a church, maybe to give you. Ngani room away interview. Yes, sir. I had the phone and I got pilot to Laramaso. Okay. The letters and Nasan get prostrate. Ne bianso. Okay, sir. Eweliwe, la toko de aso te. No, we book Hebrew here. Huh? Huh? And my sister. Huh? It's a turn one. Turn on. We not him the quick call we book a watch up ya, mam call wow. The letters. Broiler, what I saw, whatever fast it. Learn you talk and project big and where. Only book or one hour. What a phone again, Aka. More you get a getting up. Huh? Igbo now. That's all money, Igbo. More Igbo get a getting edge. A church here may put here. And they could see people get and got a cosh. Get it here in Hota. On nature. You will have come out there when you will get some work in one nature. Get it here in like this. Only now. It is witching. In our winning doors are here. More you get a reggae babu. Huh? Oh, where? And when one yet a reggae babu. I told me double mother double. Huh? I told him when got double. A mubemwa. Get her like this. Then everyone will get a game or so game. Huh? Huh? Yes. It's church here bring you that. Nele mayeba. Yokozuna. You can get her. With a chicken guard or with the regard to nana. Holy non woman. Holy not a woman. Nanagan Gani Nuru. To Nanagan. When the guy walk. Look at that. No, that's a China soldier. In a medical time, make it like this. Motor. Are they free? Huh? In a bully look. No. The work of the camera gives no chance pull you to well. The letters. In a mosquito, we are now. Last go pull Lumaho. Look at. In a day, bully to Elu. Bully got yellow like a bag or come up bingo. Bully Elu. In a bully tell Elu. Capulano. Bully goes Elu. Look at. Bully Elu. Hey.
ehihie ka e wee die abalị ele nwa onye chọrọ ịga n'ụlọ ya ga-agbu onye ịga dagbuo nwa mmadụ ka ị bịa echi na ọ na-asa ọwụ mmanya ọṅụrụ gburu ya ele onye chọrọ ịga gbuo nwa ya nụ bịa let me tell you now bịa so let me warn you now lanya before ga na-achọ di ọwụla ị na-alụ amakwala anwa gị lere nwa ụka ọwụla ashịma dị gị sọ your husband ma avoid onye ọwụla arịaghị ashịma kwenụ ihe m gwara gị ị na ihe m na-agwa gị na anaghị ahụ otu a na ama ibu ha nke ọbụla ịkụkwasịrị ya ma n'imi ọkwa bye don't ever try it nwoke ọbụla ị na-alụsị ya ga-ala aba ashịma msagịrị nwoke ọbụla ga-alụ ya wụ onye na-aya ashịma aya n'ọdụ bịa dobe fon a n'ọdụ ma emeghị ntafi ịgbapụ ihe ị na-ebulili okwu elu na-ebulili nka niile elu iwe onye ebe nwa agbọghọbịa bịara in form of mmadụ hippopotamus gbara na mmadụ hippopo gbara na mmadụ nwanyị ebe na Enugu local government malite dati n'elu wepụ aka n'okpuru ya na-asam ihe m na-ajụ gị ese gọọmenti Udi n'Enugu ebe na Udi Nach Commissioner Wachai from Enugu State nnugi bekee n'ọnụ l'anya hippopotamus l'anya nnugi bekee n'ọnụ ma ebutoghị nga hippopo gbara na mmadụ nnugi bekee n'ọnụ ma ebutoghị nga kwara nga bịa sụga m from where kama ije gburu Igbo kwuchapụ ihe niile na-ekwu ịdị afọ ole adị m 25 Otele Rozan gaa ha like this yes come on church here ịdị 25 get ha like this gba ndị mba niile gbara a ga-awụ maka ibe gị hụ ga ha na-agba hippopotamus ka dị younger hippo nne gị na nna gị ọ dị ndụ nne gị na nna gị ọ dị ndụ nna anụmanụ ihe ị na-ekwu wepụ ya ọ na-enwere ihe nọ gị n'akụkụ wepụ ya nne m dị ndụ nna m anwụgo ndo gịnị gburu nna gị ahụ ya ga ya o fukwuru ibu mba ọ dị slim ọ my mom buru ibu oke mma gị wukwu ibu n'onwe ya ee oke family mma ji ibu gbuo nna banye ndagbu uwe oyi amawe ya oyi amawe nna bịa nwụọ bịa hippopo come ish don't play with me here don't play with me here maybe I can focus on my hair gburu nna gị na ebulia oye ọmụma onye dị slim ọkwara nna gị ọ ihe fitrie ọhụrụ ihe ke ukwu ọhụrụ ihe ukwu ke ya ma ya gbu ihe anya dị ya ije anya ahụ mba Otele Rozan ahụ a na-afụta gị n'ahụ gakwa ụlọ ọgwụ nsị gị gịnị gakwa ụlọ ọgwụ nsị m ga-akwụ ụlọ ọgwụ hippopo na anyụ ahụ ị eri nri how many times in a day 2 times a day ị ga-ericha 2 ọkpọnote ha nwee ike hapụ ya 1 nwee ike ịnọta aka egbu nri ije ericha 2 kwaba m ọnụ lekwe nga igbirigbe ọnụ gị ha ịdọrọla na lekwata isi dọrọ n'oche oche ha arụrụ gị special lekwata isi dọrọ n'oche arụpụtara gị naanị gị otu ibu oche eri nri 2 times in a day ibe gị na-eri 1 ahapụ the other time akwa naanị gị ka arụrụ oche mba o sị mba o
Pemba, but all special chair for you. Oh, mechanism the way camera member, I can't do no ever. Ije pant. Otele Rosanna. Pant on here. Size again. Size 29. Otele Rosanna. Ese? 29. Otele na where? Mbao. I go to na. Or rubber. Normal cotton material. Kine. Otele Rosanna. About her age 29. Brag on here. Size again. Okay, Lady Bravo 37, yes. And they move and why 37. Huh? They move and why 37. They move and what you went around. That's it. That means he got 98, 99. Huh? Oh. Ibalache. Ijata ano. Mba. Ijano na ro ana ataghe. Mba. Igafe no sumu okoje megi. Ndị mpaka ụmụ okorobịa. Ụmụ okorobịa. Kebishi na watch anyị. Enugu State. Gịnị ka ị na-arụ? Ka doesn't finish school na kwadiga youth service. Ka ihe gụrụ? Agric economics. Gịnị wee economics? Economics will the study of human wants and needs. Yeah. Kọrọ onwe gị aka. Clap for yourself. Hippopotamus ma akwụkwọ. Clap for yourself, hippo. Clap for yourself. Hippopotamus ma akwụkwọ. Ma ihe ọ gụrụ na school. Ụmụnne gị ọ dị ole? I the 5. Ise. Enwere nke nwe agụf? Mba. Arụ ọ dị na family unu? Mba. Ije anụ ụtọ ọnụ na-agba gị ije agba ọnụ? Mba. Ị na-aga n'ụzọ ga na-ekwuru onwe gị okwu? Mba. Oke ike ọ ghala gị? Mba. Ije eshi ushi? Ana m use perfume. Damn you, that means ishigbola onwe gị. Ishigbola onwe gị. Damn you, without perfume, that means ị nwere ebe dị ọtọ. That means ị nwere ọnụ, ị nwere ahụ ushi, Chineke agbaghị ọkụ. Ị na-use perfume, Chineke agbaghị ọkụ nwa bingo. Ị na-use perfume. Gwa m onye ahụ ya dị nọma na-use nọma ihe. Na-use perfume. Na-use perfume. Ọnụ gị oshighi ushi? Mba. Use the perfume. Make I go perfume because of him when I bought the other. My boy, I use the perfume. Hippo use the perfume. My coach. Mado letra like. Okay. Mado 5, yes. Mado 5 Okay, because of engineer, then because of a businessman, then in a engineer, give engineer. I want you block the attack boy and no engineer. I want you make sure apple block now. I hope my apple block the attack against all engineer. You go engineer, yadeka when you or contractor go to school. Cause I went engineer. You don't give engineer yadeka when that grown can school.
Oh, you put a block on our home, a block, never block, the ship will go no lay, be a tag against our winter. Get a winter or actually a cabagoko. Oh, contractor na hota makono. Ona hebu block. So we all agent. Repeat after me, all agent. Ulo agent. Yeah, they have some contract now. Okay, I go to school. Oh, to she were a block, they tag him and a home manankadini jisasa. But I got there from second contract on a home. The Hunota Hogishi no Koya was a lot tag and no where a bogler back here. Notice is that you tank and in the Koya was no how long they were a bogler and no baggy blue. Next person tag get a conwa. Because I will take on a homaka on a row app online. Tonya. Ndana row online app. No, next person, the last person, madam. Okay, businessman, business. Only me, only big shop more. Get him and a log, tell me how to. And then they're gonna have a and then when I come, get him and how cool wishing her log. Because I walk they were actually cheating on me though. But I'm glad it's said that we are getting. I know now you want yours at the same time. That's it. Feel no got kega homework got what ya war holding wedge. My bingo. They are worker. They were actually cheating me. They were actually cheating we are. They were actually cheating we are. Come say bully open in a bullying home. Get him in a walk. I get it. Raise one of your legs up. Pali ho to puelo. Raise a remote to open. I got palio to puelo. Mpena bed na get back from smart Italy. Nano to auto we book where sleep will let me raga 100 difficult. But I'm gonna say they were actually cheating on you. Lanya, what you need now would the Braga Galrov let her cheating on you. Let him out cheating. I'm going to Tagagubia. Omero. And all I will come on. Mba. Ono na Ijibia meto ishi amu ono. Aya wepụta ata ire. Wepụta ata ire ma hụ. Ma hụ dị eze. Ma hụ eze gị, ma hụ eze gị. Enwe bụ onye kụrụ eze a. Atawa gị ji anyụ. Again, you're loading peanut. Baby harder. Papa, I see you boom mad. When he better plan of that, baby, and life among that. Say, Chotoya got login. A quick from each other, on more crop, he be make he got committee boy, and he meant here. You took a what the father, what the mother, you took when you got committee boy in Imendia. That's a more crop, a bad negro, guess Yama, Wube, Yama, Shwegu big. Translating them, Yahadawa. I don't get on your beauty, get on your engineer, no call, no. Mandero IT. I hear you to get a baby, Hada. I'm not so now. Oh, my cage, I'm a toage, I could do. Hippopotamus, Ebranga beating baby hada. Him lanya, him madaga munelu. When he woke up, I munelu. Macachina can name back a mother 20 walk. I had the one, baby hada. Gragama Bruno, got me 10 hours Sahara second jacket. Queen Enugu. Gana coco got hanging jacket, my 8 when an alcohol logger. Jacket Tamaga Mewega hada. Don't tap okay? Okay. AA. Blood group. O positive. O positive. I have one number. 080 426 4237. Hold on. One number go again. 080 8426 4237.
Ogula. Yes, sir. Congratulations. I'm gonna be a chicken interview. Huh? I'm gonna be a chicken one them we interview. Onya who won ya? No one name why. Nya phone. Jesus. Maybe it's the Hey, good Bishop, good afternoon. Hey, shall I that touch from you? Listen, I don't want that laughter from you. Okay. Say you Megan. I'm gonna be a chicken interview. Uno do mun no le. We are fine. Uno ni alu bedi. No. True na alu bedi. Last You were there for le. 27. Okay, you want troge. You want troge? You want okay, yeah. Okay. They'll call the phone and I believe to get answer. Bishop, you know from something. I'm from Ganga. I feel like this. Cross threat. Give me book when I want to give. I'm from. Huh? I'm Am I here book give? On a real go. On a real. My yes. But the next time maybe I may make interview, okay? All right.